people who the foundation of the world. People see that no n'isi. No site n'ime anyị ka ndị ọzọ, ndị ọcha, ndị India, ndị Iran, no site n'ime anyị ka gbasara akasị. Okay, na aghọta. So, achọrọ m unu ghọta na anyị dị ebube. Unu si na anyị dị ebube. Anyị dị ebube. Anyị dị ebube. Anyị siri ike. Onye ya. Anyị siri ike. Anyị ma ihe. Anyị bụ ndị mbụ. Anyị bụ ndị egede. Anyị bụ ndị ọdịnala. Maka na ihe ọma niile si n'ebe onye nwere ajụjụ ọzọ based on ihe m kwuru mana akọwara m ụnụ maka sayensị and teknọlọji ọkụ na-aratago nkịta na ọdịnala abụlọ na ọdịnala bụkwa sayensị and teknọlọji unu ghọtara na ife niile a na-arụ na mmụọ niile anyị na-aga ọdịniya ikuku dị na ya bụ nkwọ eke dị na ya bụ ọkụ mmiri dị na ya bụ ori ana dị na ya bụ afọ ife niile zuru oke moto ị na-anya tupu ịnya anya ị ga-etinye ya mmiri ị ga-etinye ya ọkụ ị ga-etinye ya efe tupu ọga plen ị na-agba tupu plen efe ọ nwere ebe a na-agbanyere ya mmiri ọkụ ị na-arata so ọdịnala is science and ife anyị chọrọ ka mmụọ afọ dakwasị unu ka unu nwee ike ịkpa ike rụpụta ihe ndị oru ka unu nwee ike ịrụpụta teknọlọji na-edozi ime anyị maka na onye ọdịnala ya adịghị arụsi ọrụ ike abụrụ onye ọdịnala na-agbakwa mbọ n'ọrụ onye ọdịnala na-agba mbọ onye ọdịnala na-akwụ n'eziokwu onye ọdịnala na-agba mbọ ka o mekarịa ka ọ mekarị ọ bụ na ịrụrụ ife na-abọta echi ị ga-agba mbọ ka ị rụọ ịtọ ọ bụ ife ji onye ọdịnala na anyị abụrụ ndị aeroplanes anyị anọrọ anụ nkịtị ọ bụgodị na krochek ị na-akpa n'ụlọ ị na-akpa ife ọbụla ifuru ị na-eme so ihe abụ ọdịnala bụ sayensị teknọlọji ya bụ nka na ụzụ ijikwa ogo next week izu ọzọ ga-abịa m ga-ajụ na ajụjụ banyere fa nkụzi ma ajụ onye ya onye kọwata ya nye ife ngeji wee ya so unu ga-enwezi ndịdo nwanye chọrọ n'ife ogotazielu n'ife ka ọrụ ya atọ o weta ya fún ẹgbẹ́ ya tẹ́lẹ̀ Ijigogo. Mma họrọ ụfọdụ n'ime ụnụ anyị ga-aga na redio steshọn. Unu nọ na redio mba nsogbu dị anyị na-aga anyị na-enye nkụzi anyị na-abụ ndị na-amụ ihe ụbọchị abịa anyị ahọrọ ndị na-ege ntị anyị na-ekwu anyị ahọrọ mmadụ na-abụ nsọ anyị agọ ebe ahụ gọvanọ na-anọ okwu okwu sita ọ na-anọ ya ekwupụta ya onye na-ene n'ụlọ TV redio anyị akwụ ya oge ụmụazị na Oziọma Ọdịnanị oge ụmụazị na gịnị Oziọma Ọdịnanị anyị nọ na nnọkọ unu na-agwazi ndị mmadụ ihe bụ ọdịnala ihe batara uju ya na-eke ọdịnala ndị mmadụ na-akpọzi from all over the world na-eke n'ụlọ ụwa ya mmiri a sị na ụwa ya mmiri
gị na ọgwụkwa n'ịcha na egbe ọfọ na-egbu oyi Dike nwanne m.